Welcome to Culture Dot and Value TV. Ndị be anyị otu ọma ụbọchị nke taata ama na-eji eri okwu n'ife omume nke Culture and Value TV. Inu nke ahịa atụta ahụ inu na-asị na agwa na-adị mma na-eketụa. Agwa na-adị mma na-eketụa. Nke mbụ inu nke nwa ọ dị mfe mana ọ dị omimi. Inu nke si agwa na-adị mma na-eketụa. Maka ụmụazụ ma ụfọdụ okenye sef amalụ ife inu nke pụta. Inu na-asị na agwa na-adị mma na-eketụa. Mana anyị akọwa ebe a na-ekwu kọwa ebe otu esi atụkwa ya. Ma tupu na-aga n'ime ịkọwa inu nke biko nwanne m nwoke na nwanne m nwaanyị nke na-ege m ntị biko follow subscribe amachi ya. Biko follow subscribe amachi ya. Achọrọ m biko nwanne m nwoke follow olu ma subscribe amachi ya alụ. Ọ na-eme ife nke ka ụmụ Igbo na-eji ọma ime Igbo ọmara ebe otu esi atụ. Follow subscribe amachi ya ka anyị na-echekwa azụ n'inu nke anyị tụ nke na-asị mma nke na-asị na agwa na-adị mma na-eketụa. Anyị ife a na-akpọ eke marakwa ife a na-akpọ agwa. Eke nke a na-akpọ python ama na-ekwutere ya. Eke nke a na-akpọ python. Eke nọ na agwọ ụkọ ofu ụmụnne ọ na-abụcha nna akpụ akpụ. A wee sị na agwa na-adị mma na-eketụa. Gịnị bụ agwa? Agwa spọtụ afọ na-adịcha eke n'azụ. Ịfụcha na ọ dịcha ọ na-acha white, black, uhie ofe afọ na-adịcha n'azụ. A sị na agwa na-adị mma na-eketụa. Kedu agwa ji adị mma na-eketụa? Ọ na-agwa eke atụrụ agwa onye fe ọsị na agwa egbuo ya. Ma ọ ka na eke bụkwa ike anụ adịkwa egbu n'ala Igbo. Ewee sị na agwa na-adị mma na-eketụa. Ọ ka mma na-eketụa agwa ọ ya ga ọfịa ka ọ ma nna agwa mana eke atụrụ agwa onye fe ọ ya sị ọkwa agwa wee fe ụmụazị were nwe ụmụazị afịa na agwa. Agwa afọ ọ na-atụ ka ọ ya ga-efe ya ịmalụ nke dị iche na eke na agwa na agwọ. Nke ebe a na-atụ inu nke ebe a na-atụ inu nke nwa bụ na o nwere ife ya aga ime ya ọ nweghị ife dị iche na ya. Ịchọọ ime ife inwe dị iche n'etiti ndị ọzọ ime ka dị ka ndị ọzọ. Ọ nwere ike agụ gị n'ewu maka ga-eji ọsị na agụ taa afịfịa agụ ya n'ewu. Agụ taa afịfịa agụ ya n'ewu. O nwere ife ya na-asọ nwee ife ya na-asọrọ. O nwere ife ya eme nwee ife ya na-emere nke iji ọhụrụ mmadụ. Ọhụrụ ịdị alụ 70 years ịpụta ị ka na-akpụ isi ọkụkọ isi ụmụazị. O nke onye ọsị ke ụmụazị okwu ife ma ịdị 70 years ị ka na-ekwu okwu ị na-ekwu okwu ka ụmụazị. Ifere na enwere ife dị iche gị na ụmụazị. Ha ife agwa afọ eketụ ka o ji onwe dị iche. Agwọ na eke ọ ya dịrị anyị mma ka emesịa